Na nzipụta ezi nkwudosi ike na ịdịkọ n'otu akụ mmiri, University on the Niger nabatago ụmụ akwụkwọ 300 ọhụrụ na ngalaba dị iche iche na emume matriculation, ya bụ nnabata ụmụ akwụkwọ ọhụrụ mbụ na mbụfa were ọnọdụ na Patterson Auditorium Conference Hall, All Saints Cathedral, Onitsha, ma bụrụkwa nke ndị mmadụ si ebe dị iche iche jupụtara n'ọnụ kpomkpom. Ọgọchukwu Ọranụ akọlụaka n'isi. Ana ọhụụ ndị kwụ n'ahịrị site na ngalaba nzere mmụta wee bata anya ọgbakọ emezu. N'okwu nnọọ ya, onye Vice Chancellor nke UniNiger bụ Prọfesọ Chinebo kọwara na ya bụ mahadum nke ewubere ka ụmụazị akwụkwọ bukpo na oyoyo nke ga-eme ka ha ndị kwụchim na mba ụwa dị iche iche ma bụkwazi ndị a ga-eji okwu ha na-emere ihe. Onye Chancellor nke UniNiger, Right Reverend Owen Nwokolo, kọwara ọtụtụ ihe ha gabigara na iwube ya bụ mahadum, wekene Vice Chancellor ya bụ mahadum Prọfesọ Nebo otu o si wee kpokọta nnọọ ndị ọkammụta ka ha na ha lụọ ọrụ iji wee wube ya bụ mahadum nke bụ mbụ na ala Onitsha. Onye ji ọkwa Minister of Aviation na Nigeria, Chief Mr. Chidoka, na nkuzi o nyere Tertiary Education in 21st Century, Identify Your Missing Gaps and Harnessing the Opportunity. UniNiger bụ nke eguzobere site na afụfụ ndị wetara ozi ọma n'ala Onitsha yana ihe niile gbasara ụka Anglican nke ewubere na ala Onitsha, nke eji ịzụ ahịa wee mara na West Africa, mepụtagoro ọtụtụ ndị eji okwu ha agba izu na mpaghara ụwa dị iche iche. Ọ kọwara na agụmakwụkwọ abọzi nke a na-eme gbanụ karịa, mana ọ bụ nke a na-echeta isi wee nwee ike ichepụta etu ihe esi wee gakọọ nke ọma. Chief Chidoka gwara ụmụ akwụkwọ anwa na ụdị agụmakwụkwọ a na-enye ha na UniNiger bụ nke ga-enyere ha aka ka ha bụrụ ndị ga na-enenye anya na mkpa nke mmadụ ma wetakwanụ etu a ga-esi wee dozie ya iji wee mee ka afụfụ benatara ndị mmadụ. Onye eze ọdịnala nke Onitsha, Igwe Nnaemeka Achebe, kwuru na ọ nwere oke aṅụrị na UniNiger bụ mahadum nke izizi a na-ewube n'ala Onitsha ka ndị wetara ozi ọma nachara. Kọwara ewubere ihe karịrị 200 mahadum na obodo dị iche ma Onitsha adịghị ya, kwuo na ya bụ UniNiger wubere bụ nke gbakwasara ụkwụ na n'obi idozigharị ala Onitsha. Onye Acting Chancellor Nnamdi Azikiwe University Ọka, Prọfesọ Joseph Ikechebelu, onye Prọfesọ Harry Obi Nwosu nọchiri anya ya, kwere nkwa na ha ga na-elekọta UniNiger anya dịka ndị hanyere n'aka iji wee mee ka ha na-aganyeta ya. Ụfọdụ ụmụ akwụkwọ ndị ahụ anabatara ọhụụ si na ha nwere oke aṅụrị etu UniNiger si nabata ha ka ha gụọ ngalaba nke ha bụ n'obi. Oge anwa anabataziri ụmụ akwụkwọ anwa ebe edukwaziri ha n'iyi na ya bụ nnabata bụ nke mbụ na mbụ ya bụ mahadum.